mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo a sị nka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma ka mmụọ niile na-anara oke na-anara aja na nkwọ nara ọfọ niile na aja niile a chụrụ n'ụbọchị taa. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa nke ọma, gbaa afa miri emi. Ihe enyi maka ịbịa n'ụbọchị taata ka nkọwa uru ọ balụ bụ mmadụ inwe onye ndu, onye ị na-enegara anya, onye na-awọchi ya back, na-eduziri gị, na-agbaziri gị. Ndị oyibo kpọrọ ya spiritual mentor, ndị ụka ọbịa kpọọ ya spiritual director, ụfọdụ kpọọ ya spiritual father or spiritual mother. N'ọdịnala Igbo, dịka nwa afọ Igbo, ị ga-enwerịrị onye na-eduziri gị, na-agbaziri gị, na-awọchi ya back. Adị agba aka abụọ odogwu. Ị nwere ike ịbụrụ onye na-eme biznes, ụdị biznes ọsọ onye bụrụ. Ị bụrụ onye na-azụ ahịa, ma ọ na-arụ ụdị ọrụ ọsọkwara onye bụrụ. Ị kwesịrị inwe onye na-aba akị gị. A ga-enwe eze mmụọ na-aba akị gị, maka ihe ịmara ya. What you don't know is only a mystery to you and not to others. Tata bụ eke nkwọ bụ nnukwu ụbọchị Ugochi tubelu ọdịnala temple, maka na anyị chụrụ aja dị iche iche n'ụbọchị taa. Aja ekene emesịa maka ndị na-awọchi ma YouTube channel, maka ihi na abụrụ m onye na-esho testimonies, mana o nwere ọtụtụ ndị mmadụ ndị chọrọ ka ha fụ ihe merenụ na aja anyị chụrụ n'ụbọchị taa, site n'ụzọ dị etu a wee keta oke na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa. Maka ihi ayọ ndị dị etu ayọrọ, aga m epostu brief video, very short video of ihe mere na Ugochi tubelu ọdịnala temple, maka na o nwere onye Chukwu gbara Krismas. O nwere ọtụtụ ndị mmadụ kụrụ mmụọ anyị ji alụ ọrụ, mmụọ na-apụ apụ mbamba. Nwee ọtụtụ ndị anyị rụrụ ọrụ dị iche iche, ndị na-abụ ha chọọ ije ahịa, ha agwa mmụọ mụoru mmụọ anụ na ha chọrọ ije ahịa. Afịa ha narịkwa n'udo, ejekwa bupụta ngwa afịa ha kwụọ ụgwọ, na-egbukwara mmụọ anụ. Ịghọtara ya? Maka na onye ri mmụọ yiri nke ka ọma. O nwere ndị na-eme ya etu a routinely, ebe taa ha na-egburu mmụọ anụ, mmụọ na-emeghere ha ụzọ. Ịghọtara ya? Na gị nwa bụ onye na-arụ ọrụ siri ike, ị kwesịrị ka mmụọ na-aba aka gị, maka na inye ya na mmụọ ike ọnụ ihe ọ na-eri. Mmụọ na nwere ihe ọ na-eri. Mmụọ anyị ebune ọcha ka anyị na-enye ya. Anyị chọkwa inye ekene, anyị nyekwa ebune ọcha wee gbuoro ụmụ mmụọ na temple ebune. Ọnya ka anyị gburu taa wee nye Thanksgiving. Enwere ọtụtụ ndị mmadụ na-eme ihe. Mfat ọnọdụ ka ebiri nkwụ ọbụla na anyị na-egbu ebune. O nwebata anyị na-apụtara igbuo ebunu na-abụ, mana ụmụ ihe niile abụrụ ihe anyị na-egosi, maka na anyị abụrụ ndị na-egosi nwe ihe a na onyonyo, oles onwezi onye dimandịrị ya, maka ndị chọrọ ka hapụ ihe merenụ. Dịka nke m egosi leta today. Ihe m na-achọ ịkọwa bụ mkpa ọbalụ, uru ọbalụ na ị ga-enwe onye na-achụrụ gị aja. Etu a m nọ, o nwere ọtụtụ ndị na-arụrụ ọrụ bụ ndị enyi m na-abụ mpụta n'ụtụtụ. Ekwuo na m ihe a mbụ na dibịa ịpụta n'ụtụtụ, nje na temple chụcha aja niile na-achụ. Kedu ndị na-achụrụ aja na temple kwa ụbọchị? Anụ m ndị nke mbụ bụ ndị kụrụ mbamba, kụrụ mmụọ anyị ji alụ ọrụ, mmụọ na-apụ apụ mbamba. Ndị nke ịbụọ na-achụrụ aja bụ ndị kwere nkwa dị iche iche. O nwere ndị kwere nkwa moto, nwee ndị kwere nkwa efi, nwee ndị kwere nkwa ebunu, nwee ndị kwere nkwa so many things. Anyị na-achụrụ ha aja pụrụ iche every morning. Ndị ọzọ anyị na-achụrụ aja n'ụbọchị wụ ndị anyị lụrụ oke awele. Anyị na-erota ha, na-agụrụ ha ọfọ,
ka ihe ọma na ha na-eje eje na-abata abata ka ihe ọma na-eme na ndụ ha. Nwoke fụwa ha n'anya, nwaanyị fụwa ha n'anya. Ndị nke ịnọ anyị na-achụrụ àjà bụ ndị anyị rụrụ ọrụ dị iche iche, ọrụ mmụọ dị iche iche. Ndị a bụ ndị anyị na-achụrụ àjà kwa ụbọchị kwa ụbọchị. E nwekwara ndị mere ndị nke ise anyị na-achụrụ àjà. Ndị a bụ ndị enwero ka ọha ha, ndị tiri eti, mana ha na-esonyere anyị na mmụọ site n'ichebe ihu na east, wee ebe Ugochi tụrụ ọdịnala temple located. Ha chebe ihu na east, ha wee gọọ ọfọ, wee tụọ nkwụ n'ala, tụọrụ entities of powers nọ na Ugochi tụrụ ọdịnala temple mmanya, wee yọọ afa ka ha keta oke na àjà na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị ọbụla na ya bụ temple. Ndị dị etu a bụ ndị mere ndị nke ise anyị na-achụrụ àjà. Ndị nke ise bụ ndị enyi m n'elu ụwa gbaa gburugburu. So ndị a bụ ndị anyị na-achụrụ àjà. Ọ bụrụ na anyị chụcha anya bụ àjà, ana m gbaa afa n'isi m, gbaa afa n'isi ezinụlọ m, ma ndụ anyị ọ dịkwa na-ama mmiri na-ama anwụ, gbaa afa n'isi ndị enyi m, ndị anyị na-alụgasịrị ọrụ, ọ dịka mmadụ anyị gbaa afa n'isi ha, nene wọchị ya dị abak, mmadụ na ụzọ ọ dịkwa. Ọtụtụ n'ime ha nwere ike anyị gbachaa afa, achụpụrụ ha àjà wute ha nwee mmadụ. Ịghọtara ya? Ọkwa nnọọ nke mmemme ka ha mara eme nke ha mara, ọkwa nnọọ ọ bụrụ nke mmemme ka ha mara achụọ m àjà, maka na ama na ihe ọma na-emerefa, ihe ọma na-emere m. Ịghọtara ya? Onye abụ na mmadụ ya bụ spiritual director. Enwee nke ọ ga-akpọ gwa gị, ọkpọ gwa gị, ọkwanụ nke ọ ya agwa gị, ọ chụọrụ gị àjà, na-eburu gị agha na mmụọ, na-agwakwa ọfọ, na-agụ ọfọ, na-agọrọ ndị mmụọ niile anyị na ha so alụọ, na-asị na onye awụkwa onye nke anyị. Ha ji emezuoro ihe niile nwe ọchịchị obi ya. Onye awụ uru ọ bara. Nke mbụ wee eziokwu m na ọ bụrụ na o nwere ihe ịmara ọkarịrị gị, ị ga-enwerịrị spiritual director na-asụrụ ọhịa na-awọchi ya back, maka na ụwa anyị nọ n'ime ewe agha. Ịghọtalụ? O nwere ụfọdụ ụmụ mmụọ dị iche iche, ụfọdụ ụwa ezumezu mmụọ so gị, ị kwesịrị ịchụkwa. Ụfọdụ ụgwọ agha ndị ofu obi, maka emere na o nkwara ndị bụ ndị ofu obi, ndị bụ kedu ka o si wee bụrụ gị ka ọrụ ga na-akwụ ụgwọ, kedu ka o si bụrụ gị ka ahịa ga na-eje na-abata n'udo na-enweghị nsogbu ọbụla. Onwe ndị bụ ndị ofu obi. Ịghọtara ya? Ọ bụrụ taa ka ndị ofu obi bidoro ịdọtara akụkọ a kọrọ n'akwụkwọ ndị ụka ọbịa gbasalụ Josef na ụmụnne ya. Ewee sị na ụmụnne ya bịa n'anya fụ na ọka nke Josef na-eme ọfụma na ihe nnukwu mmadụ ka ọ bụ, ha wee tụọ alụ ka ha lee Josef, ka ha wee dịshọ na ọkụ ya anyụọ. Na ịghọtara ya? So o nwere onye nwere ihe ọbụla imela mana ọ na-ekweghị ekworo. Ụdị ndị dị etu ya afịa na families. O nwere ndị nọ na famili na-agba wọọ na ọha ga-abụ isi, na onwere onye ọda ga-ebilite na famili na-abụrọ tụrụ ha nwa. Ịghọtara ya? Nwekwa ndị bụ site na ụmụnna, nwekwa ndị bụ ndị agbata obi, nwekwa ndị bụ ya biznes partner. Ịghọtara ya? Ịmakwa na o nwere ndị mmadụ na-ejenụ je chere gị aja echiche, ụcha ọnya bụ ọrụ kpuchie ka mmadụ ghara efu ya nụ. Mana anyị nwere agba famili emi gbaa afa mmụọ anyị je gbughere anyị ihe dị etu a, gwa anyị etu esoro ya, gwa anyị etu esi gbuchie na ịbatara eji wee gbuchie. Ịghọtara ya? Onye akpatara na ị kwesịrị inwe onye ndu. Ọ bụrụ ego narụ n'iyi, maka na ihe dị etu anyị na-eme bụ mmụọ ka inyere. Mmụọ ka inyere. Mgbe ị chọrọ nwee spiritual director, si ka egbuo anụ, like aja a chọrọ na temple today, ebu na egburu na ọkụkọ ndị ọzọ egbugasịrị eji rụọ ọrụ dị iche iche. Na eburu nwa gịnị ka anyị riri? Isi eburu ka ntalụ. Mana anụ ndị ọzọ niile, ndị mmadụ ndị bịara nnọọ, onye ọbụla bịa anụ enyere ya anụ, ọta na anụ tajuo afọ ya. Ebutere m mmanya assorted kind of beer, ndị mmadụ nwụọ mkwụ. Ịghọtago? So most of the things abụrụ mmụọ ka ị na-enye, na ọmmụọ ka ị na-enye, ewere eme saraka n'afa gị. O nkwara ndị bụ na ebiri m ntu ọbụla na ha ga-achụ àjà mee saraka. Mụta ka esi achụrụ mmụọ àjà. Mụta ka esi achụrụ mmụọ àjà. Ụfọdụ àjà ụfọdụ ya achụ, abụrụ sọ àjà ya achụ. O nwere ndị aka ha na-anara àjà. Ya kọwago m ụbọchị m kọwara gbasara ihe gbasara akpa àjà, na o nwere ihe dibịa ji bụrụ dibịa. Like m nwa dibịa, awara m akpa àjà. Ihe a na-akpọ ịkpa àjà wa ụbọchị ya anyị chịrị dibịa, echicha dibịa ekonye gị akpa àjà. Ị afụ akpa
loka akpa a na-akpawa akpawa ndị dibịa na-ada eko ọnya ka a na-akpọ akpa aja. Ụbọchị echiri dibịa ka anyị ihe niile emechaa ụbọchị ekonye gị akpa aja. Na aja ọbụla ị chụrụ bido n'ụbọchị taa na-emego onye nchụaja na aja ọbụla ị chụrụ na mmụọ ya narị ya ụbọchị a na-eme ndị ikwu nne na ndị ikwu nna gị anya ya i wee chụọ onye bụ aja ọnya mere onye nchụaja ịghọtara ya. Ndị oyibo kpọrọ ya priest maọbụ high priest onye nchụaja ka ị bụ. O nwere onye ka a na-asị na ochie dibịa chụọ aja dịka ewere nye mmụọ n'aka. O nwere aja ụfọdụ ya wee chụọ asị onye nkịtị asị ofeke ma ya gana mana ọ gwara ndị nkịtị ndị ezigbo agwụ dị n'ahụ nwekwara ike ha chụọ aja mgbe ụfọdụ mmụọ anarịa ịghọtara ya. Mana mmadụ niile abụrụ ofu. Mana onye ọbụla bụ dibịa bụ onye nwere nnukwu oke agwụ na oke mmụọ so wee kpọọ ya ọkpụwa oku dịka onye na-achụ aja. Ọnya bụ ihe ị kwesịrị ịma. So ihe m na-achọ ịkọwa gị onye na-ege m ntị, yes gị nwa ya nwee onye dibịa onye ya bụ ya mentọ ịdachi na-eso onye a na-eso onye a sobe ofu onye isobe ofu onye ọ na-enere gị anya na-awa ọchị ya bak. Onwe nke o melụ ọ bụrụ na ọ gasịrọ ijekwagwu ya si ya na-emekọrọ nke a na ọ gatụkwa mana na ọ gachọrọ na ọgwụ nenekwa mmadụ ihe kpatara na ọ gara ọgwụ ọ kụziere gị. O nwere nke ọya o nwere ndị na-awụ ọ bụrụ ndị nọ nso n'ala Igbo ndị a na-enwekarị nsogbu bụ ndị n'obodo mba ofesi maka na mgbe ụfọdụ sọ spiritual materials ihe ha nidiri igota like akwa ọkụkọ Igbo nzu maọbụ edo ha nwere ike ma ebe ha nọ ha egotara enwere ya. Ụfọdụ nwekwara ike nweta ya mana enwere ebe ezi gbara ịtọ maọbụ ịnọ dị convenient ha ga-achụ nya bụ aja ịghọtara ya. Inwe onye n'obodo oyibo o kwesịrị na ị ga-enwe dibịa ga na-achụrụ gị aja. Ọ na-ewute na ụfọdụ ndị mmadụ bịa na WhatsApp na-agwa m na ha anọgo obodo oyibo 10 years 15 years nwere ihe anọchapụtara. Nke ọzọ na-adị mwute kedu ka mmadụ ga-esi kwado na ya chọrọ iji obodo oyibo o nwere ọrụ dị n'ụzọ ya ọ lụrụ ọmarọ chie ọmarọ ndị ichie o nwere ihe dị n'ụzọ ya ọ lụrụ ọjọọ si na ibe na-efe n'obodo oyibo fenie o ruzie ebe ahụ na-akwụgharị. Ọ dị mwute mana ọ nwere ndị nọ Naịjirịa n'obodo dị iche iche o nwere ihe ọ ya awụ chalenji ọ ya awụ inwe agwa gị ihe iyi eme. Ọ bụrụ nke iyi eji akwa ọkụkọ Igbo mee agwa gị. Ọ bụrụ nke iyi eji goro jọji mee agwa gị. Ọ bụrụ nke a ma enye gị ị ga-ekipụ time gị na nwa ọgbụgba ndụ mgbe ị ga-eji na-eme for maybe 7 days 14 days or 21 days agwa gị etu ị ga-esi na-eme ị na-eme ime ya n'onwe gị ịghọtara ya. Ihe niile alụ all about money mana ihe na-achọ ịkọwalụ gị bụ nwee onye mgbaziri na onye na-eduzi gị na onye na-awọchi ya bak. Maka na uru onye a nwetara bụ onye a ị na-aga n'iru onye a ga na-aga n'iru ịghọtago. Ị na-aga n'iru onye a ọnya bata onye a ga-eji na-awọchi ya bak maka onye a ma achọ ka ihe mee gị ma ọ bụ ka ụkwụ kpọọ gị maka na ọ girigiri na ọnya bụ ugwu eze. Abụkwa m onye nke Ugochi tubelu Oraifite. Ị ga-eji afa nweta na Facebook. Onwe ajụjụ ọbụla ị chọrọ ịjụ maọbụ ihe ịghọtasịrị ọfụma sendị anụ m ozi na WhatsApp drọp ọrụ meseji. Aha m bụ Ugochi tubelu Oraifite. Sendị ya meseji na 0805 7837 672. Aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Nwanne ịgbachi na nkịtị o nwere ọnọdụ ị ga-anọ n'ụwa ị ga-asị na ọnọdụ gị karịchara. O nwere ndị ọnọdụ ha ka bụ njọ karịa nke gị mana taa ha na-ekwu oyoyo ha na-ekwu oyoyo a na-eburu onye akpọrọ ọrụ mana edibere nkwadobe ma ọ na ijiri ego iji alụ ọrụ ibido ọrụ akpọrọ gị. Echefukwa na ime ihe anyị na-akpọ ekwe m agwụ. Ọ bụgoro na ịnọ mba ofesi anyị meelu gị ekwe ma agwụ ya otu ụmụ mmụọ niile gị na ha so gwa ha na ị nọrọ nso na ijere ka iweta ihe ọma dị na mba wee bata n'ụlọ ka iwetakwu ego ihe eji wee rụ ya bụ ọrụ na ọbụ na ịbata. Anyị oturu ha gbuoro ha anụ kebe eziokwu na ha ga-enwere gị ndidi mana ihe na-ewe mmụọ ewu mgbe ọrụ mara gị ị na-esho attitude of I don't care ọ gbasara gị
ọnya ka mmụọ ji apịawa mmadụ azụ, ịghọtara ya. A sị nke ọma ka mere gị onye na-ene m anya na-awọchi onyonyo a, mgbe ị na-enweta ozi a, like ya wa vidio, share ya among your friends. Ọnya bụ ihe ọma ihe emerụ ndị enyi gị na ndị agbata obi gị. Onwe onye ịfụrụ n'anya, mee ka o nweta ozi a. Gị nwe onye Igbo, nata na ọdịnala Igbo ka anyị nyere gị aka, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa. Ya gazienụ n'ọfọ.